ajụjụ a na-agara ụmụ anụmanụ ụmụ nwoke. Kedu ife kpatara na nwoke gasịa n'ezi, gị nwa bụ nwoke na-agba n'ilo, ije n'ezi jeje sesie ibon gị, ịbatakwa n'ime ụlọ gị bọsịa ịchọkwa ka idinekwa nwunye gị na-anụ anụ. Ọ bụgodo na ọ bụrụ onye na-anụ nwaanyị na ibi utu nwaanyị ma ịnụ gị anụ ma na ịnụbele ya anụ, ka ife kpata na ije sie n'ezi bata ịchọkwa ka idinekwe nke anọ n'ụlọ wanyị na ibon gị ka isechakwa n'ezi o, ịbatakwa abalị ya ịchọla ya ka isee nke idebe n'ime ụlọ ka isekwakwa ya ibon gị. Kedu ife kpatara ya? Na ụfọdụ ụmụ nwoke bụ na ọfa mesie fabatafe emekwakwanụ nke fadesa n'ime ụlọ. De na ụfọdụ ụmụ nwoke kwa ajụjụ nke a na-agakwakwara na ụmụ anụmanụ ka ife kpatara na ịgasịa n'ezi sesie ibon gị, ịbata ihe azekwe metụ nwunye ya aka, ihe azekwe ịchọwa konikoni chọwa wee ihe eji wee dọọchi anya aida na ije osu bịa dị bizi somehow ka anya wee buru ụzọ lala ụla, o mebi ịbịa chọọ ịlalụ na ije osu chọọ ihe kretie mebi chọọ excuse ihe enye ka ị wee lala ụla bọsịa. Kedu ife kpatara na ịchọ ihe alaikirọ ka isekwa nwunye ya ibon gị ma isese ibon gị n'ezi wee bata? Ajụjụ na-aba na ngara ụnụ bụ ụmụ anụmanụ ụmụ nwoke, ịmara saịdị nke ifeọlụ na ya saa na ya. Ọ bụ na ifeọlụ na ijesie na-esi bata na ịnara alaiki imesa nwaanyị gị aka, ekwa nke idesa n'ime ụlọ ịda alaiki imesi aka na ijezie sese ibon gị na-ezi batara ya lala ụla na ịchọzi imesakwa nwaanyị idesa n'ime ụlọ ya aka. Kedu ife kpatara ya? Ụfọdụ gị nwakwa bụ na ije sesie n'ezi ịbatakwa nke nọ n'ime ụlọ ya ekwukwu ya ka o zuo ike, ibidokwa n'isi sewekwakwa ibon gị nke nọ n'ime ụlọ gị. Kedu lizi mkpata iji chọọ isesie n'ezi bata isekwa nke nwunye gị? saanụ m ajụjụ a na-ejele unu bụ ụmụ nwoke na-agba n'ezi. Fọ ndị ada agba n'ezi o, ịdị free, mana ọ bụ na ị bụ nwoke na-agba n'ezi, saa m ajụjụ a.